Udaguna melara nina sama mendu nogidi oyema wane tilora nogidi melara nina Is your boy DJ S Shine Best International. China,
lọ́ra n'ugbo ojijì ọ̀tún wà mọ̀ ẹ̀lú. Arabugo máa pèsè. Anyẹjẹ wà gùlùsì ìgbò. Ẹ̀ṣọ́ tó wà n'ètìlì wẹ̀. Benjamin wẹ̀yìn níkẹ́. Ṣé jẹjẹ ni ọmọ wọn n'ètì lọ́ra náà bẹ́ẹ̀? Ọmọ n'ètì lọ́ra náà gùlùsì ìgbò nílé. Ìjẹ́bi ti mú nyẹ́ jìdíkẹ́. Ọdịka achọrọ nwanyị ọma. Chairman Director KC Ventures Nigeria Limited. Ejidika na Guluzi ọma. Otu ele latrik n'iru owele bebe. Ilu oji wee bụrụ ọnwa na-eti. Ọlụlụ iru owele bus stop na bebe. Ilu oji wee bụrụ ọnwa na-eti. Ọlụlụ ụmụ ogbenye ụlọ na bebe. Ilu oji wee bụrụ ọnwa na-eti. Anazi ọnwa na-eti lọra na nkịtị. Ọnwa na Guluzi gbogbo. Gbara iri na ịsatọ kebiri n'ime ọnịcha atọ. Ilu oji wee bụrụ ọnwa na-eti. Ihe riri n'ịnọ na Nnewi. Ilu oji wee bụrụ ọnwa na-eti. Mmadụ iri na ịbọ zụrụ azụ wacha na-emesi ọfụma. Ilu oji wee bụrụ ọnwa na-eti. O nwere ndị ọnwa ha na-eti eti. Mana ọnwa na-etisiri ike. Adazi ọnwa na nkịtị. Maka na ejiri ọnụ eme tọkọtọkọ. Onye ọcha bịara ụwa n'ọjị nwoke bụ ebe na-eti eke ekpugbo. Ọnwa na-akwa esegbu odogwu. Chairman Director Ekedumu Nigeria Limited. Ekedumu Group of Companies Nigeria Limited. Ọnwa na-akwa esegbu odogwu. Anyị agabazịa. N'ọgụ ka anyị na-eje o. Eje wedi wọdụ keke nwanne. Ya bụ ọnwa na-eti lọra niile dị. Agụ na-eche ibe na mgbo o. Ọkala mmadụ ọkala mmụọ. Alụsị na-enye ụka nwoke nke. Aka ete isi mmiri emerụ eme. Aka ose bụ ihe ojii. Ijitete bụ alụsị bi n'ọbịa. Onye nwere ego bụ isi nwa ogbenye eji okeke. Aka na-azọ ọrịa niile. Gbanịmadị iwe ọdụ okeke. Ọyịma ọnwa na-etili ụwa ọnwa. O meziri ibe ha. O nyere latrik site n'ọkụma. Ibe o ji wee bụrụ ọnwa na-eti. Ọgbọ bụ onye na-emegbu emegbu. Onye amụma na Chukwu zitere anyị. Ejima Jizọs nwanne bụ ọnwa. Ọnwa ọnwa nwanne m. Ọnwa na-eti lọra nwanne m. Prọfet Edi Wọdụ Okeke. Ka onye metara nke izizi na n'ọkụ. Tara dada lọra niile nwanne m. Ome lọra niile nwanne m. Mmiri dada lọra niile nke isu anị ọcha. Onye ọma Edi Okeke.
jezi mọ̀ra ọmọ lẹ́tí lọ́ra náà dàzí ọmọ Emeka yẹsílẹ̀ nà ní iṣẹ́ ọmọ lẹ́tí lọ́ra ní iṣẹ́ òyìnbó títà sí n'elu ọmọ lẹ́tí lọ́ra náà kàyé ṣubú ní ọkà bọ̀bọ̀ ọmọ amúlẹ́yẹ nẹ́gọ̀ náà mọ̀ àwòlò kẹlẹ́mẹ́tì mọ́ àbọ̀díkẹ́ ọmọ lẹ́tí lọ́ra náà kíjà ọmọ ẹ̀ṣẹ̀ ẹ̀ṣẹ̀ náà kíjà ọmọ.
njoge kuma ọnụ kwuru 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 njoge kuma
is your boy, DJ S Shine Best International.
dada kuno wangano Yaka mbiji wekuno No ulugo soso dida mano Ife kawono Mbe kumwani gawe mudo munyambano Osia no di ofu Onye mwana di ofeleno Napota gomeno Nkem kabafano The national president Oyomani Chizule Chizo President Yumezo National president Yao Nomani Lulelo Ichizule Chizule Noa Oyema Wano Ofa Michi Nibodogo Iko Joku Ojoku Ike Kanako Akane Delo Wakuko Oyome Jemba Eze Chuko Oge Tikini Kwese Aru eno konko eze wachine melo odowe weke madolaru FBC wonko African Goldesman Osofia one of Nofia Osofia one of Nofia African Goldesman Odogo Ndaibele Ego munezo la one of Orite Ibu Luba Odogo International Bana Balago one of Nibo Asino Yane Gumolikone Meo Oi Boda Bono Ebu Galanya Unyama ya Bokebenise Ayi gelo geti Baka Jakunama Yi ichi gelo bao Lord Jeho Mom Eti Kimelo Yone Kasi Unyama Muro no Bie Ai Ekwerebu Wodu Mekene Si iyo keke Si Tesi Ni Bodogu Asini Pekulu no Neme Naka Keja Madike Ese no conco Ese duro ma voilo Eyu amadi sopia O menyele Yesi anago O rimile Chief Simo Biora Ozume ofaro nizogo Asine chichi welo nyone kwese Akulu no forget Chief di oibe Onyo mani lulelo Egumuna emumeze akum ugumbochi akum emumeze odogu Jekimbo Ugochuku Sofia Osi Globo Keke Eze Wamado Onyo Masi Nobi Wedia Dr. C.N. Obioha Aka Jugo one For the people's one
onye ọmasị owere webịa igwe skrọpụ isi mmiri asị na isi mmiri ada gbalagbalọ ọdụ ọ ga-agbọnọ mọbalụ m akụzue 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 isi oke osisi mojọtọ ga-abụ n'anya ya gwa ya kwe mụ n'aka na ide kwuru na emere n'aka gị ji amadị ike enyigo keke n'ide mbụ ma oke dịdị mbụ ma chụba anya ọsọ kele akụzi ezigbo mma mojọtọ n'ilu elu chukwu nyere gị tinyere gị ego na amamihe chukwu nyere gị nọdịghị n'alụ n'ịga dịla ime n'ụwa ikibiri eme na gị ibu skrọbụ dị onye na-akpụ ụgbọ were nwayọ na-akpọrọ m ụgbọ akwara na-akpọ m na mbeyi na mbeyi na oje na waya dị emerụ arụ ogwu na m gwara m agwa ibe m hụrụ n'ụwa ka nnekwu na ndị gbalasiri agbasi ụmụnyere na onye ọma mana azọ nke ọma nọ n'igwe ọkụzọ isi oke osisi Gentleman, Ebu Shaman, Kaduna branch. Chief Okobi Sophia. Ebu Shaman, Asaba branch. Ojena
tete webia. Ewa rumba. Ebube one of Ngwa Ugwu. Emmanuel Ezeweni Sophia. M1B Electrical. Ebu Shaman Calabar Branch. Emeka Okonkwo Iberia Photos. Akane Sela Ifotono. Iaye Zomaka. Aputoleze one. Ezodu Sophia. Iyo Keke. Eni Sinobia. Eza Malo one. Tio Demeswe. Akudina one. Ebu Shaman. George Branch. Romano Seko Dozier. Zama Mawan. Eseno Kanome. She had one of Worofu. Ship Blackilo di Sophia. Eza no Refi. Eza ni Bako. Onyo Masoke Titiwebia. Ubotingelo Bini. Bere Anemene. Akwa Apollo Anemene. Anemene Sophia. Ebu Shaman di Branch. Oliver Wilotwe, Yakumanya. Oliver Menzaki Lotwe, Yakumanya. Ono Nebula Rokumo, Yediko. One day, Benny, so. Don't you have one day, but I can never mind. That never to have got the world. To go and know, that I can never mind. Let's not dog or dress the world. He cannot be this, so we are Gemini, Sophia. Here Okonkwo. Here is here one of Omoji. Onyo mane wewe no wanine. Look, able to have Goji. Abiroko. Onyo na somewhere. Kashi you egege. Anwa na tua mokwa. Anwa na webo na manle. Seven to better Marike. A Bruno one of Okumbare. Egumo na bi yes a barato. Yes a baratica Machandazina Mania. Yes a bara Sophia. Aqua for one of President. Tori Basaja Sophia. Onoma City Nueva. No Koye. Oya di magwagu. Onyo mani chizu le chizu. Chief Dano Bajaka. Okaka Nedo. Izu Chuku Transport to Wondoma. Onyo mani chizu le chizu. Michael Kombo Sofiao. Onyo masimwe wiwedano. Chief Sylvester Okuchuku. Onyo mani lelo. Samekuna Woru Chalo one Dayo Siasike Sophia Yaji Bilene Onyo Masia Kwipedi Webia George Anaso National Test Onyo Masia Kwipedi Webia Willimbo Bon Willimbo Obli Eno Gole Onyo Masia Bolo Webia Oliver Willem, Akalia one, Leo Kumoha, Managing Director of all hotels, Alfredo Ham, DSP, Lawrence Jaga Sofiao, Supply Man, Belisa Monero, Wani Walome one, Emmanuel Sofia. Akikokoma one. Oyoma lechizo. Omuwani biebos kuloba yekeno no. Ebe no ebanyana na onu mukelemnya. Omuwani biebos kuloba yekeno no. Ebe no ebanyana na onu mukelemnya. Asili bobu na gebe no wanya dere manye mwenisi. Gochela chade chikonecho. Lady Adrikin. Lady Peronia. Aseni pedi mananya balakuko.
Eze Sophia. You want to sing it? Uno man de mano. Otomba Jilaki Sophia. Another contractor, you know. Madam Kibo Queen. Madam Emusia Nelly. Who's Madam? Yana Basmelo Sophia. Keke. Managing Director, Right Time Stores. I can never go to Wamalapalo. Oyomani Chizu. Chief Ravello Poma Sophia. Yes, we got one of photo. You know the good Sophia. No, let's say it. Alhaji Inuatio Suneke Meshao Inesho Sumasu Sophia Trewa Pasodogu Ibodo Kompo Asi Onyo Masi Yoma Webia Obike Akwe Ishio Konedo Onyo Jami Adi Okene Isio Bodegwe the one of Orifite Akuchubunzelo Aneliako Chipsisi Abazwe Ikigo Mobi Raz Ohakwe Onyomasi Urala Webia Ziprani Fenze Umenze Kwe Desia by Unigas Nightboard Medibri Francisco Malam Obolia One Sunday of Febo, Chiago, Hotpot, Tomo, Electrical. There's a Potulo. Onumani so edile. Asuro yane kumali kone meo. What's the border door? Sophia Jangwa Anana Chipsi Zewi Abada Onyo Masine Webia Jino Jago Sophia Ujime Buako Sipeno Nike Sophia Waka Ome Wanu Onyo Masine Kite Webia Wili Feme There's a video one. Lazarus Wadi Sophia Galba. What in a Pueliaco Sam Yumolisa. Also Bulubulu. Managing Director, Liberty Hotel. The Compressor Sophia. Uncle Man of Agolo. Managing Director Miki. Where did you go to Wena? Who's club with Bezolua? Who's club with Simile? I see the similar Balabalo. I don't number. What you Brian? What the teaching in Nigeria? Open a Guadalajara kind of to me there. I thought I want I am not. Tabifalo da chebuka ayamba Yetuko naliva gaso penu ayamba Ikolele tabifalo da chebuka ayamba Tufeto niva gaso penu ayamba Ikolele tabifalo da chebuka ayamba Okoma niva gaso penu ayamba Ikolele tabifalo da chebuka ayamba Kabele niva gaso penu ayamba Ikolele tabifalo da chebuka ayamba Ayamba,
your boy, DJ S Shine Best International. Ombafo Onyisinu, Ombafo Governor Anambra, Ombafo Andy Ubanu, Onya Nekwo no Batagonu, Isi Kalaga Nekwo Gidinu, Isi Nagaraga Bogidi Onyije Yonu, Opojinye Landi Uba, na yago gegiwe chi Anambra. Ebusi bala nenu wanu, awusa lidi wubi obolu. Onye chinye lofo n'akanu, ya woli awechi ba Anambra. Andi Uba ngiga anyị na-echezi, na ngiga ndị Anambra na-echenu, Anambra East and West na-echeni, ndị ọgbaru na anyị na-echeni. Onitsha North and South na-echeyi, Nnewi North and South na-echeyi, Idemili North and South na-eche Ndị Uba ka ọ nata ahịhịa mmerụ na na-echeyi, ndị Agụata na na-echeyi, Anambra niile na-echeyi ịnata Ombafo Ndị Uba, Ombafo next governor na Anambra. Ọkwa gụnyere nwa n'akanụ Noma kwani amanjanu Eza neje Obataji onyama biagi woloche Ojeji bunye likike Ompa ofo Andy Uba Ompa Nangika Anambra nijenu Mbosi chikeli mmadụ n'enu ụwanụ mbosi afọ ogo kele boga bunu Andy Uba winili gọvanọ Anambra ndị taji anya n'ilo na sikali ya fanazie n'azụ mmebe wuruwuru famesia badia sineti ka ojebenu ojesia sineti ewepụzi fọlụzili n'aka fana yosi ni akọnata akọchi ya Chijioke nwonye atani oseni na taba Ikemba n'ọka na-eche ikinata n'Ọfịja Odogwu na-eche ikinata ndị Igbo niile na-afa na-eche ikinata Anambra na-echezi Andy Uba Ugomba na-agwata Odogwu n'ịdị mma Igwe bụ ike ndị Anambra bilinu MFR Odogwu nwayọọ gị jaganu Ego yi kalila kalinu Ugochi tunyeli yodi nisi Anya ndi la frozia manchenu Andy Uba o nataba Natagi dozi oboda nyiyo mmadụ malụ na amamibe Chukwu nyela Andy Uba na ya ka ọ ga-eji wechi Anambra maka na ejiri ugegbe kili mgbaka gbanaka na ọlụ ọma Andy Uba lụrụ na Anambra ụmụ nwaanyị diva nwụrụ okele akwa kalịsị ndị ọ bụnyere mechinụ ụmụ okolobịa nọ ndị ọ bụnyere moto baja dị na obodo ọ gbapụrụ mmiri na Anambra na-adị agụta na ọnụnụ ọ bụrụkwa etu onye ra na-edenu mana ife onye na-alụ ya ga-eji ekwu maka ya next gọvanọ Anambra
Andy Emmanuel Uba Ugomba ezigbo oyimo nataba ezigbo nwanne yi na-eje yike nata n'obonye Chief Christ Uba eselenu ego n'ụka nwanne yi singi nataba ọchịagha nke izizi Igbo land niile nu oche ndo na mkpologwu eselenu ego n'ụka na-eje yi ọnwa na-etiri ọra n'Igbo niile nu nwanne Andy Uba ụmụnne yi na-eje yike nata Senator Ugochukwu Uba eze kwesịrị n'ụkọsi gị natabanụ na mmadụ ga Andy Uba ji kalịsịa basị gị nataba gị dozie obodo anyị Chief Vincent Ofolebenụ ọnwa na-etiri ọra n'ụga biko ya ọ sị gị nataba ya na odozi akwanụ Scholastic Ofolebe ezi nwanne m n'ọgbara ugbo osinye basị gị nata dozie obodo anyị anyị na-eje yi gị nata kedu maka Chief Barrister Bright Nnebedum Ugodi n'obi nke izizi n'Ọfịja ebe DG Andy Uba Campaign Organization na ba na-eje yi gị nata Chief Christian Chukwuezugo Nwozo Ikemba 1 n'Ọka Ikemba na Bago Kingdom Dika na Banti Edwe Sabaji Odumodu ndị amụrụ n'ụkọ nwa Agadagba Yellow Zone Idu Oji 1 Ikemba n'Ọka Alụsị Agbọta Efenu ofu onye a na-asị n'ọnụ ma bịagoro ezi oyima na ọ na-eji Andy Uba kọnata Chairman Chief Executive Lion Technologies Limited na Rainbow Hotel Limited Chairman Cherry Trucks Limited ya na odozi akwanụ Ifomediti Nwozo Osodi eme nwanyị ọma kedu maka Chukwuezugo Nwozo Junior Nwike Mbagadinu adịa nwanyị odnosu Obiageli Nwozo nwanyị nkili ọ na-ede mma Izuchukwu Nwozo na-ede mmanụ ụmụ Ikemba n'Ọka si Andy Uba nataba ya nataba ka odozi obodo anyị Ifeọma na anya bụ nwanne m Ifu Kenneth Chibọgwụ Nwozo Otibu Anyịnya n'Ọka General Manager Lion Technology Nigeria Limited onye ọma si Andy Uba nataba ya nataba ka ọ bịa ka odozi obodo anyị Mr. Chukwudi Ekwenugo ofu abụlụ nni 1 n'Ọka ezi oyima kedu maka Senator Ben ndị obi Ojeligbo nke izizi n'Ọka ọkụ ụzọ na-agbazi igwe kedu maka ezigbo nwunye late Mrs. Colette Ojiumo ndị obi nwanyị ọma na banụ Chukwu ga-anabata mkpụrụ obi na ndokwanụ Chief Mrs. Veronica Ogechukwu Decency Madam nwanyị ọma unu si Andy Uba natabanụ Prince Ikeze bụ n'afọ eze Lagos odogwu bili St. Modern Nigeria Limited odogwu nke enyi ojulu igwe enyi ọzọ ezi oyi Chijioke nwenye adani na-eche Andy Uba na ngige Igbo na-echezi nataba Andy Uba o nataba nata dozi obodo anyị ngwa maọbụ onyezi ka a na-ekwuzi maka ya Chief Dr. Senator Nnamdi Emmanuel Uba Ugomba na-agwata igwe bụ ike ndị Igbo niile MFR obele nwa chi gọziri agọzi weli nwayọọ bilelu maka na oji nwayọọ adị emelụ ahụ
lele gị bịachi Anambra nọ onye ga-egbochili anyị ga-egbochili onye afọ maka gịnị ọkwa gụnyeli nwa n'aka dara ugwu ya n'elu ụwa nọ ndị ụba nke ka anyị na-ejenu igwe bụ ike ndị Igbo bigo na taba Ugomba na Gwata na taba na taba na taba na taba na ngika na Anambra na-ejenu ompa for Anambra ompa for next governor na Anambra ompa for Anambra onye ọma na-ata ka idozi obodo anyị ompa for onye isi nata ka idozi obodo anyị ndị ụgbọ onye ọma biko na taba maka na Anambra niile na-eche ya ndị Igbo na-eche ya nata ka idozi obodo anyị onye a na-ekwu nwere bọọdụ onye si na ịmachi Anambra n'elu obodo onye afọ ga-eji a na-ezeli mmiri ompa connect gọvanọ na Anambra ompa kwadoma nata ka idozi obodo anyị ompa kwadoma nata ka idozi obodo anyị
n'obi maka na oji nwayọ a na-emerụ arụ na nwayọ gawa onye ata n'ije je
mụ na nwa n'ụwa donu abụla onye nwe ọlụ n'ọlụ nke mechizi nwayọ ga ndị ebi elu mụnụ na nkechi nyere m bụ nke mụnụ onye ka mụ na anazụ abụla onye nwe ọlụ n'ọlụ nke mechi ọkwa maka na ọlụ ruru n'aka nụ ndị asịrị kalịa ile ụlọ asịrị kalịa ndị ọma nke fa marọ nke mụnụ na mba bụzi aja dị na ndị na-adelisi ike bunyere fachọba ọzọ na faduzili nwata gogote m na-ewe wezie mmiri akpọ di ya n'azụ na asọ nke famezi n'ụwa bụ ezi ifenụ nke ndị ọzọ mezibu mmeri kekwa na mere n'ugbo ndị na-adịbeje jesi n'ọba bụzi ọkasị akasị ndị ebe nọ onye ọzọ na-asọ ọzọ ụsụ ịzanọ ma afa nna fe na-emezi ife ifelo onye na-adịbebi uwe gị obebe nlelelu uwe gboo ya ma n'onwego ndị ibu ụzọ bụ igwe tupu ọpụta ọ bụ gịnị ka ndị afọ ga-ekwuzi ụdị akwa
asa wo malomia maka kuba si no nyinyo mo sare baby no no bebe na moko se kan si eje onna dibazu o bebe na na luwe kwani ande onna disi ketele asibi ka butaluni aso koloki amane koloki ya kifu wasoli onna ne peroko ebulu ni akafa kazi amana ya no na mama asidi fobona na meme no wongologi na chibozie n'ụtụtụ anyanwụ ụtụtụ esi n'ọdịda anya nnapụta anyanwụ pelisi efifi awa mgbede anyanwụ ọnazi ọdịda anyanwụ na-abụ n'abalị na-apụtazi ya na koji ebe amụta nwa kesi anọdụ ọnụ ọzọ dị ọmụba kesi egwu igwe ogbogodi bụ ọmụba kesi akọtọ ọgwụgwụ ịdọtọ kabazi ije ogwe nwa okwu ịtọ na bụ isi nta onye na-esiri ọnọdụ dịgo onye na-okesiri nne n'ikwu na ayo onye jibazu ọbaba na lolu wekwenu onye adịlisi nke bụ n'ili ọbaba biko butere unu m ọzọ pẹ̀lú kí sábàbà na ikú ikú wà lórí ìrẹ́nu wọn fẹ́ nù mí síta sábàbà na ikú lórí ìrẹ́nu onye adịbazu ọbaba na lolu wekwenu enwego ndị mazụ osi ihe onye adịbazu obebe lelu wegbo ya onye adịbazu osebe lelu wegbo ya iko pẹ̀lú kí nwanne m obebe wezoli okenenu pẹ̀lú kí ya nwanne onye nnekwara m ihe ga-efega nwanne ya onye adịbazu akwụkwọ lete nna nna m ụlọ abanya mutandi oskede benazala kwanya manoya de bazo de biko sababa na yibo oya de bazo abise de musa dia oya de bazo de ko pelo la no zulia
is your boy, DJ S Shine Best International. Onya
Oya di baso nínú ọbẹ̀bẹ̀ lẹ́nu ìwòyà o. Oya di baso ọbẹ̀bẹ̀ lẹ́nu ìwòyà o. Oya di baso nínú ọbẹ̀bẹ̀ lẹ́nu ìwòyà o. Onweloti watakwa n'ife n'ugwu maka inu ka Igbo ji ekwu inu na anya bụ egwu maka ọ dị afịa ewu si n'onyinye nwa ọsọdebe abịa mana ọ ga ife afọ ụwa ka m na-ekwu amala ụna onye adịbaso ọsịdele n'ugbo ya onye adịbaso ọbẹ̀bẹ̀ n'ugbo ya onye adịbaso ọsịdele n'ugbo ya onye adịbaso ọbẹ̀bẹ̀ n'ugbo ya onye adịbaso ọsịdele n'ugbo ya onye adịbaso ọbẹ̀bẹ̀ n'ugbo ya onye adịbaso ọsịdele n'ugbo ya onye adịbaso ọbẹ̀bẹ̀ n'ugbo ya onye adịbaso ọsịdele n'ugbo ya onye adịbaso ka ejefu na mụrụ isi na ị ga-adụ m bịa ka ifu na mụrụ dunamo benne maka nwata zagide onye mụrụ ọzagbu onye na-anụ nwata zagide onye mụrụ ọzagbu onye na-anụ akwa ime nnukwu nwaanyị bụ di na-anụ ya akwa ime nnukwu nwaanyị bụ di na-anụ ya ọ bụ n'ihi anụ m bịa ka ifu na mụrụ ọ bụ n'ihi anụ m bịa ka ifu na mụrụ kwụsị ime m tọntọntọn bịa ka ifu na mụrụ ọ bụ n'ihi anụ m ị ga-amalụ nne mụrụ Okechukwu dunamo benne m ewu dunamo benne m dunamo benne m ọ bụ na ị ga-alụ m ị ga-amara nne mụrụ ọ bụ na ị ga-alụ m ị ga-amara nne mụrụ dunamo benne dunamo benne dunamo benne
ọkwa dunamo benne m mmana benne m mmana benne m ọ bụ na ị chọrọ ịnụ m bịa ka ijefu nne m ọ bụ na ị chọrọ ịnụ m bịa ka ifu nna mụrụ m Emeka dunamo benne m ewu dunamo benne m dunamo benne m ọ bụ na ị ga-alụ m ị ga-amara nne mụrụ m ọ bụ na ị ga-alụ m ị ga-amara nne mụrụ m dunamo benne m dunamo benne m dunamo benne m ọ bụ na ị ga-alụ m ị ga-amara nne mụrụ m ọ bụ na ị ga-alụ m ị ga-amara nne mụrụ m dunamo benne m Mbosi kpọrọ anyị jebe nteche mmadụ karịrị akarị nakwa ka ijefu nne na nna onye ekpuchi ahịziki ruo n'ogbu iduru onye ekpuchi ruo n'ofu nne na nna ya ọnụ m ekele gị ọrụ dị ụlọ mma n'ụlọ kpọrị na anya ka oriakụ ijere zani agụmma nwanyị n'ihe adị agụmụ ụmụ agbala n'ihe adị ihe adịrị ndụ bizio nne dị ọra mma n'ihe adị egụma na-anọ obogo ka nkenezie wizin nwaeze ọnwa n'obogo n'ihe adị Chairman Fancy ya furniture, Alaba International Neyade. Ọmọ na-eti eti n'ofoko, ọmọ na-ekele gị n'Iyade Lindubisi. Ije lọgwụ, agba n'ije lọgwụ, ọnụ nnaba n'Imo, ije lọgwụ. O nwere ndị ijele ọgwụ kpọrọ n'aba Sokoto o nwere ndị ijele ọgwụ kpọrọ n'ebe ego ijele ọgwụ ọ bụ na ịbụ onye ị chọrọ ịnụ anya na ntị n'okwu ụmụ nwa anya na ntị na ntịrị ụmụ elu ọmụma gị maka o nwere onye guzo ndụ obi maka atị na mmadụ na-anụ nwanne ya otu esi anụ na mgbago China ezigbo nwanne m Emeka
Ite
inene odi egwu o inene odi egwu o inene odi egwu waboko na mahu galonu o inene odi egwu honorable level mama o inene 11 Okoya committee ya moda o inene level Okoya committee ya moda o inene Okoya mona kwadi be Okoya bonu head master no o inene Caroline we webolo soko logalo o inene Emana suku ne bido by 8 o'clock o 9 o'clock Caroline ejegole ti ona o inene o di egwu Mama wako hakana o inene Toto ye luzare mama we nepanya na window o inene o we luzie no we fuzie no Caroline o inene Caroline epe Carona yana akukwa wa o inene Caroline we patando na akukwa na mpete weloma o inene Okoye we luje na wa onpa wa Caroline wana o inene Caroline wa mi de kenu kanule ona o inene Caroline o kini ki je wa kanule ona o inene o Caroline ngele nwa jo we daja pe anamu o inene ana maro lunne mo no buana o inene sto ye ana maro lunne mo no buana o inene o de meguana o inene o de eguana iwe wewe misto ko yelama o inene o ko ya wa loje nwa yo npa ba Caroline mama ina mu kwana ro ike enweta punishment ona o inene Caroline ika te enwe punishment o inene o ko ya wa loje nwa yo we manya ka na be ya o inene o we luki we nyezie no Caroline wana o inene Caroline na ba be mu ti ka ka beti ona o inene ka ka beti no da ni na ku sheze ya o inene Tarolo na muwo to ya fue beganya o inene no kolo sukulu basa lisensi o inene ngabo ko ya nwa yo na ba yama o inene ko ya we patan we ko ba Caroline wana o inene Caroline come along go de kene maro o inene Caroline come along go look at them so o inene Caroline no bo ka kara yo tale o inene Caroline no bo ka kara yo tale no o inene Caroline ni le nwa yo we je lu onye so o inene ko ya we dia na left for the hand ya o inene o ko yo den na ko ya na right hand ya o inene aka na egwu ka na egwu no o je ma ya na ugwu wa o inene na e so di yo volleyball ko jedele gwu o inene fana bona deliver so ko so gwu o inene la for Tarolo Caroline we to le menu wa o inene o de megwu wa obodo bikunu je don ti o inene Caroline na to le me mana bi de welo wa o inene o ko ya we be la kwa nje kulu no ka fo no wa o inene mo ka fo akomiti offense because of that the government no me back one mauna ko o ka be je lo nwa yo npo no go ya mama eni mo ko je ke bezi na kwa na mo bolo oli mo ko je tente ka mo pa lo ga lo se ya tinya kana ba wele go biko je ba ja no ni wele go we lu se na ja go te no ha mama ina lo no ni welo ha ma ku mu no nya di jo Caroline we na ba mo Okoye we jele nwa yo nje ba ja he Okoye jele pota ja we gote no ha ma walo ha ma dana be Caroline yo si yan Caroline na for Tarolo e ja no be mo lo for Tarolo Caroline we lu onu bi yo ngwa Okoye nwele ha ma ku nyo nya no Caroline de na we ko lo nya wala wu o wale no to we manye Carona pele o manyu do na pele hanje ya no ko man golo onye pota bo karo ko we si no ko lo do no Ofuma ngele nwa yo nje na ga n'ụzọ onye anya n'iri be nwa ba anya mkpọrọ jeji yo nwanyị je my God onanya afọ niile ibe nwa debe nwe bụ mmadụ nke bụ ndị mmụọ onye anya ọfụma wee bụrụ Caroline nwata nwaanyị jere nwaanyị nkwaba akwa he n'ụwa m ịma n'ọnụ ụmụ nwaanyị na-agba ka mọta nwata nwaanyị mgbala ọsọ jere na barak ojele pota barak wee kpọba polisi yo ndị polisi yo n'anya afọ mmiri ndị polisi yo n'anya afọ mmiri ndị polisi na-efuwe m wee chi m ndị polisi na-agba ka anaba nwunye ọnya nụ njegide pụta ịbafe ịma na mpege gwelụ ịma na ndị gọọmenti be anyị na fesighị ike nụ ndị polisi elu olu sewe foto n'ụwa ndị
polisi lónù sebe foto n'ụwa nọ mere bakịrịka ma odogwu ana ma adọwa n'ihe atọ sacha foto m wee nweta n'ogo ya sachakwa foto ọzọ nweta n'oke afọ nụ gọọmenti ejide oke afọ wee ketụ ọnụ ya nga n'ife gịnị oke afọ bụ onye kpara alụ ndị polisi jiri nwayọọ mkpọ n'oko ya okoye egbula ọchụ ibodo mkpi na-agbala ọra elu gọọmenti ejide okoye wee jegbunye onye anyanụ okoye ndị na-ana wee bụla onye nwụrụ anwụ nne m na-efukwa eme efukwa mụ n'ụwa chi m iji mmanwụ na-apụwa ọmara Odazili Igbo na nkịtị gwara m ụmụ ogolobịa ya mbịa n'ụlọ notisi ya ụmụ ogolobịa ka ụnụ nụla adịvaịsị ya ịkwado ịnụ nwaanyị gba mbọ ka anyị lụta onye toro ogologo ifegodu mpe gba mbọ ka anyị lụta onye toro ogologo ịkpasi onye ogologo iwe anya mmiri ruju onye anya ịlụta onye pere mpe n'ụwa na-enọba n'ọkụ mmụọ ife na ife ime n'iwe ejedọrụ enyi n'otu ime enye anọdata ya n'ụwa lata odo wee jenye ọga anya ikwụsịkone ya anya ebe nwa apa mere gị n'ọka ịmara ihe gị dị ije ọtụ wọchị n'ọgbado mgbakọ onye ọma bụ ndị Igbo mmadụ ji alụnụ nwanne ya mama nụ ji alụnụ nwanne ya aga m ije nụ mbachi m ole ebe m jere mba ya ọkụ ma ya anyị nwere nganga jem ije lọfụ mmanụ ji alụnụ nwanne ya mmanụ ji alụnụ nwanne ya mba aga m ije nụ mbachi m ole ebe jere mba ya ọkụ ma ya anyị nwere nganga jem ije lọfụ mmadụ ji alụnụ nwanne ya mba mmanụ ji alụnụ nwanne ya olo aga m ije nụ mba ji m ole ebe jere mba ya ọkụma ya enwere m nganga jem ije lọfụ mmadụ ji alụnụ nwanne ya mmanụ ji alụnụ nwanne ya chacha aga m ije nụ mba ji m ole ebe m jere mba ya ọkụma ya anyị enwere nganga jem ije lọfụ ewu macha mole o jimole yo go biazi ne be nwanne ja ho nwanne ya fo wi akwa afutube mo alesi mwana mgbago China no me na nibo nwanne jera no nwanne ya nwanne jera no nwanne ya aga mi je no mbaji mole ebe jere mba yo koma ya anye nwere nganga jemi je no fu otu oso kifu nwanne gị n'anya ima mmene go ya ibugo iga ni je no mbaji me gene ebe jere mba yo koma ya anye nwere nganga jemi je no fu anu aja no no nwanne ya mama no aja no no nwanne ya awunini aga mi je no mbaji mole ebe mu jere mba ya koma ya kikiriwa aga me were nganga jemi je no fu ewu anu aja no no nwanne ya ijere me ya mama no aja no no nwanne ya okun so na ni mo je no mbaji mole ebe mu jere mba ya koma ya
bịa tie m obi o ọhụrụ m n'anya bịa tie m obi o ọhụrụ m n'anya bịa tie m obi o ịfọrọ m n'anya ewu ị laikere m ife m ọ na-adịghị mma ọfụrụ m n'anya bịa metụ m obi o ọfụrụ m n'anya bịa tie m obi o onye ife m na-adị mma bịa kenele onye ife m na-adị mma rute nso ezigbo ọfụrụ m n'anya bịa metụ m obi o ọfụrụ m n'anya bịa tie m obi o ewu onye laikili m o ọfụrụ m n'anya onye fụrụ m n'anya I love me. Yati emobio. Uwa malone follow nanya love mo. I feel like him. For don't the mother marry fabe for nanya. For the marry fabe love. I follow nanya via metu mobio. I from nanya via tie mobi. Ije lova so bueno Ije lova de mama Avolom nanya biate mobi Oye volom nanya biate mobi o ewu Avolom nanya biate mobi o Yala mu Avolom nanya biate mobi o Avolom nanya biate mobi Kakene te mobi mwa Avolom nanya biate mobi o Nanya biatie mobio Arom nanya biatie mobio Onye orom nanya bia metu mobi Arom nanya biatie mobio Arom nanya biatie mobi Arom nanya biatie mobi Ewu nwanne mo Metukene mobi gi nwanne Metukene mobi gi yo Iyo koko Onye fọrọ m n'anya gatie m obi o aka ejeje ya were mma ya ti n'ọbọ ego nwa bara agba n'ọgwa n'ala were na mara onye taa ya bara aba nyafọ anụ n'ọgbọ fụwa lele enwe mmadụ ebe ụwa lele aka ejeje ya were mma ya ti n'ọbọ ego nwa bara agba n'ọgwa n'ala were na mara onye taa ya bara aba nyafọ anụ n'ọgbọ fụwa lele enwe mmadụ ebe ụwa lele ndịrị mma nọ n'ọgbọ ụwa lele ndịrị mma nọ n'ọgbọ ụwa lele na ndịrị mma nọ n'ọgbọ ụwa lele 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 ịchaga ga-ekwe ndị mmadụ akpọma ga-ekwe mgbe a ikwerekwe ọha n'eze anapụra gị n'ọlị a onye chanya bara aba nyafụ anụ n'ọgbọ fụwa lele enwe mmadụ a na-eti nwanne onwere ife melụ ụwa metafa mma onwere ife melụ ụwa metafa mma enwe mmadụ a na-eti okokoko enwe mmadụ ebeba ụwa lele ndịrị mma nọ n'ọgbọ ụwa lele ndịrị mma nọ n'ọgbọ ụwa lele ya were mma ya si n'ọgbọ ego nwa bara akpa n'ọgwa n'ala were na mara onye cha ya bara aba nyafọ anụ n'ọgbọ fụwa lele enwe
na-ebe enwe mma na-eti ma enwe mma na-ebe ma na ndịrị mma nọ n'ọgbọ ndịrị mma nọ n'ọgbọ ndịrị mma nọ n'ọgbọ ndịrị mma nọ n'ọgbọ onye kofu eze esele lesi nwokolie na adịlị m abịa na m weri etiligo onye mara ife ga-eso kwunye meni azele nwanne m ihe adịlị ndụbisi akụ onwelu mmadụ nyanwa aka onye nwere ego enwe mmadụ ebe enwe mmadụ ebe enwe mmadụ ebe ma enwe mmadụ ebe aka ejeje ya were mma ya si n'ọbọ ego mma bara aba n'ọgwa na were na mara onye ji anya bara aba nyafọ anụ n'ọgbọ fụwarịrị enwe mmadụ ebe ike aga ga-ekwe ndị mmadụ akpọma ga-ekwe mme ikwere ekwe ọha na eze anapụra gị n'ali a onye ji anya bara aba nyafọ anụ n'ọgbọ fụwarịrị enwe mmadụ ebe ndịrị mma nọ n'ọgbọ na ndịrị mma nọ n'ọgbọ ọ na-alụ nwanne nọ n'ọgbọ weki nwanne nọ n'ọgbọ ndụbisi nwa nọ n'ọgbọ tobeti nwa mma nọ n'ọgbọ yoyo nwanne nọ n'ọgbọ chukwu dị nwanne bụ nọ n'ọgbọ awawe ka Jehova agwa gị mme nnanụ mụ ọnwụnwa chukwu mekwala anyị wekpere awawe chukwu mme nnanụ mụ awawe chukwu mme nnanụ mụ awawe ja Jehova agwa gị mme nnanụ mụ ọnwụnwa chukwu mekwala anyị wekpere awawe chukwu mme nnanụ mụ awawe Jizọs Kraịst onye mkpa Jehova agwa gị ime nnanụ bụ ọnwụnwa chukwu mekwala anyị wekpere awawe chukwu me nnanụ bụ awawe chukwu mekwala anyị wekpere chukwu me nnanụ awawe ka Jehova agwa gị ime nnanụ bụ ọnwụnwa mekwala anyị wekpere awawe chukwu me nnanụ awawe chukwu me nnanụ awawe ka Jehova agwa gị me nnanụ ọnwụnwa chukwu mekwala anyị wekpere awawe chukwu me nnanụ awawe chukwu mekwala anyị wekpere gị merụ nwanyị ọmụnwa Jizọs Kraịst onye mma imerụ ji si ka ọfụ ụzọ Jizọs Kraịst onye mma agwa gị merụ nwanyị ọnụrụ ime mmụọ mma chukwu eme nnanụ awawe ja Jehova agwa gị me nnanụ ọmụnwa chukwu mekwala anyị wekpere awawe chukwu me nnanụ awawe chukwu mekwala onye mma ja Jehova agwa gị ime nnanụ mụ ọnwụnwa Jizọs Kraịst onye mma ja Jehova agwa gị ime nnanụ mụ ọnwụnwa chukwu mekwala anyị wekpere awawe chukwu me nnanụ mụ awawe chukwu mekwala anyị wekpere
m si eme onye na-eme ka m si eme onye na-eme ka m si eme ọrụ nya ka m agba oyimo onye na-eli ka m si eli onye na-amụ ka m si amụ ya ka m agba ọkwa aka m ya bụ ezigbo ọkụmụ otiwa na m ogbe ayaya otiwa na m ogbe ayaya otiwa na m ogbe otiwa na m ogbe ayaya otiwa na m ogbe na azụ otiwa na m ogbe na azụ ayaya otiwa na m ogbe Rubata sawa onye na-enyelu mmadụ aka ya nwa bụ ezigbo ọgwụgwọ maka ndị Igbo na-atụ ilu wee sị onye nọ mmadụ nso na-anụ isi ezie onye na-eme ka m sizi eme ọrụ nya ka mma gbọọ imo ewu onye na-eme ka m si eme onye na-eme ka m sizi eme nwanne ọrụ nya ka mma gbọọ kama na otiwa na m ogbe ayaya otiwa na m ogbe otiwa na m ogbe ayaya otiwa na m ogbe otiwa na m ogbe ayaya otiwa na m ogbe otiwa na m ogbe ayaya otiwa na m ogbe sawa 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 nke onye na-eme n'elu ụwa ka nchetakwa na Chukwu na-afụ ya ahụ obi ya ma che Chineke obi ya nyoche Chineke obi ya ma che enu Chineke obi ya nyoche Chineke ụwa bekwu kpọchiri kpọ obi ya ma che Chineke obi ya nyoche Chineke obi ya ma che Chineke obi ya nyoche Chineke ụwa bekwu kpọchiri kpọ obi ya ma che Chineke obi ya nyoche Chineke obi ya ma che Chineke obi ya nyoche Chineke ụwa bekwu kpọchiri kpọ obi ya ma che Chineke obi ya nyoche Chineke obi ya ma che Chineke obi ya nyoche Chineke ụwa bekwu kpọchiri kpọ ụfọdụ ụmụ nwaanyị ma melele mara mmegbu rụtụrụ ọdacha nwoke dị ya obi ya ma che Chineke obi ya nyoche Chineke ụwa bekwu kpọchiri kpọ ụfọdụ bụrụ ya ụfọdụ bụ dịtụ ụfọdụ bụ pastọ ndị okpukpe akwụkwọ obi ya ma che Chineke obi ya nyoche Chineke ụwa bekwu kpọchiri kpọ obi ya ma che Chineke obi ya nyoche Chineke obi ya ma che enu Chineke obi ya nyoche Chineke ụwa bekwu kpọchiri kpọ obi ya ma che Chineke obi ya nyoche Chineke ụwa bekwu kpọchiri kpọ eme anyị eriela n'ofu nwa na ahụ na obi ya ma che Chineke obi ya nyoche Chineke ụwa bekwu kpọchiri kpọ obu mmadụ nke a na-achụkwu dị yo obi ya nyoche Chineke onye na-analụ mmadụ ife ya n'ike teta obi ya ma che Chineke obi ya ma che Chineke na ụna obi ya nyoche Chineke obi ya ma che enu Chineke
is your boy, DJ S Shine Best International. aka ka echeche na gị were mma gị dọgbu n'ọgbọ ego ha bara aba ya mee ya lalala mkpọrọ onye si ya gbaga mgba ya bụ ka nọbọ ụwa lere ndị nwe mma na-ebe ụwa ndewe ụwa ndewe ụwa ndewe ụwa ndewe ụwa ndewe old school igede isi aga ga-ekwe na gị gbagbo onye nwe mme ekwerela gị ala bara anyị garịma onye si ya abaga mgba ya bụ anọbọ ọkụwa fụ n'anya ndị nwe mma na-ebe ụwa ndewe ụwa ndewe ụwa ndewe ụwa ndewe ụwa ndewe Ogbuefi Gabriel Esedi Mbo onye ọma Capex Agrotech West African Limited Magic ekele yo ede ya dịkwara gị mma o onye malife ga-esokwu ya emeni ahụ aka ka eji na gị were mma gị tinye n'ọbọ egwu ọha gbara aba ya mee ya lalala mkpọrọ onye si ya gbaga mgba ya pụta n'ọbọ ụwa lere ndị nwe mma na-ebe ụwa ndewe igirigi ụwa ndewe ụwa ndewe ụwa ndewe ụwa ndewe ebeli nweze dị mbụ Magic ekeneyi onye ọma ga-abụ eze dote kini gadịlị m egwu m ka m na-eti na arụ ma chọrọ nsogbu onye ọma isi onye mara ife ga-esokwu ya emenia onye ọma na n'ite na nsa n'ịgadịrị m do asị na ịgadị ikeji maka na echi adị apụ apụ ya bụ nwa eze dị mkpuo onye mụ na ịgadịrị m ma ndị nwe mma na-ebe ụwa ndewe ihe ogogo ụwa ndewe ihe ogogo ụwa ndewe ihe ogogo ụwa ndewe ihe ogogo ụwa ndewe ije oyolima kweke idu combination ajula osioma igema ije love ere misio love adure nwoma isale figacha ifo mu neti ya bo mbebi oyo Iworiwo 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 Nobule Iworiwo Nobule Iworiwo Nobule Iworiwo Nobule Iworiwo Nobu Iworiwo Iworiwo Obere bara Iworiwo Iworiwo Alo bere Iworiwo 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 Adure Iworiwo Adure lele Iworiwo Adure Iworiwo Adure lele Iworiwo Idukwasi maka Iworiwo Iworiwo Idukwasi misio Iworiwo Iworiwo Idukwasi muku Iworiwo Iworiwo lolololo Adu iwe wili waka mbe Iworiwo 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 Chaka Iworiwo Iworiwo Ite Iworiwo Ite Iworiwo Nabule Iworiwo Nabule Iworiwo Nofu Iworiwo Iworiwo Obere bara Iworiwo Iworiwo Alo were Iworiwo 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 Adure Iworiwo Adure lele Iworiwo Adure Iworiwo Adure lele Idukwasi maka Iworiwo Iworiwo Idukwasi mishi Iworiwo Idukwasi maru Iworiwo Iwololololo Adu iwe waka mbe Iworiwo Iworiwo Roso ebele Roso na ebele
Iworiwo, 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 Igiligio, Iworiwo, Iworiwo, Igiligio, Iworiwo, Iworiwo. Is your boy, DJ S Shine Best International. It's dancing time. Enjoy yourself. Onejiri bra kweje ya kugo nwanne mo. Onejiri bra kweje ya kugo. Onejiri bra kweje ya kugo. Onejiri bra kweje ya kugo nwanne mo. Onejiri bra kweje ya kugo. Onejiri bra kweje ya kugo. Na Joseph Hana na ko Hana na show mgbe ha dị na nwa Achide noi nne John na nwa nna John na nwa
John anọdụ n'ahụ Joseph ewurebere aba lụrụ mọlụ ya John ewure nọdụ n'ụlọ ebu na onye gburu Oluofu mbọsị ọ na-ebe aga m eje ke na-aba njem fụ Joseph amụrụ m Joseph ga-enyere m aka owere ukwu binie were na-eji aba ibe o jere aba abalị anọ jeruo ya n'ụlọ o rula abalị nke mmiri ise ọfụ ọgbọ ya Joseph bịa nyere m aka nne m nwụrụ anwụ nna m nwụrụ anwụ ụmụnne anwụsịa ụfọdụ nna m anyị matara na abụbụ ụwa kwọcha na mmezi lele m bịa nye ekene m aka zọgide m anwụ Joseph asị ya don't worry anyị ga-ebi n'ụlọ oje ga-agba nke ogoro ego oyi ejima John chiri ofu ntiri m ofu nsọwa mmadụ o jere gị igwe ogoro ego oyi bụ ejima John ofu mburu m ofu na nsọwa dịrị ya fanaba na-agba n'igwe bini n'udo ofu efere ka ha na-abụ ji eri nri ma gị mụrụ akpọ ọnụ ego ibra eji ya bụ ụgwọ ego nyeni John buru ya laba buru laba iru be papa m ọrụ m lelu iru ni benne ni onye m lelu orofu aka nọ na ya ka iji ya n'udo abụrụ na ego nyere ngeje ihe ahụ itetara m akwụkwọ ewetakwuo m ego John ewere m akwụkwọ ire ana m weli ihe nna John na laba na chi m nyere m Lasumego na chimunyere mo Lasumego na chimunyere mo Lasumego na chimunyere mo Jona mabutiro akwa yogologo Reputa ni be Joseph maboli yanya Wasite obe na ya onyu delugo Redre leda Dejire Joseph ego jibi nyere m ego nye je ya osite ego John azụrụ ụgbọ na-akwụ ụgbọ agagharị Joseph echebal na bụ cheni kịta ọnụ ozi John ọnụghị leta ya aga m anara egosi ka nla ka m mara John ọnwụ kwuru ya ma ọ dị ndụ nwanne Ni live, raba bosan lama. Ure rusie ni bende lenga ni ene bakwa. Aboya mama, jene buge. Oh mama, jene bunga kwa. Osi aji were, uwa moniru. Ajo wade kane, owanga di akwala miru. Lele ni John, ila ya na chiyo. Lele ni John, ila ya kito na wa. Aboya rulu zuru moto delesia. Ure beraba agboro ofo kirakagharị ajọ nwa dị ka nye ụlọ ụwa bịara ndị ya gbadole m Joseph were iwe bụrụ ụgbọ boide n'iru n'ebe John kwụ aka n'ụzọ John na-emeghepụ windo ledata anya ele nga Joseph na-arịgo enu Joseph were bata John were si ya nnọọ o were gbọ ya John ọsọ agwọmụ na anyị bụ ọdị mbiribi ole agwọmụ na anyị bụrụ ọdị mbiribi ole agwọmụ na anyị na-abụrụ ọdị mbiribi ole asị ya ka iwere ndịbizi ya pụọ mụ n'iru onweghị agwọmụ na anyị bụrụ pụọ mụ n'iru ọ na-eji bịa beje ya ụgwọ nwanne ọ na-eji bịa beje ya ụgwọ Onege brabeje yakubo Opi monege brabeje yakubo
emedi ya iwe wele Josef ọgba ya akwụkwọ eruo na kọtụ bana agbakụrụ na ha John bịa kọrọ anyị otu o siri njem na ha ọgbịbụrụ John mụ na ya na-asọ mgbe anyị dị na nwata ka mụ na ya na-achị ọyị anya jide ọyị nne ya nwụrụ ahụ na nna ya nwụọ na o were pụtaba na ajọ mụ nyere ya aka ejere nke ọba nke ngore kogo ya ejikpa ejere nsọ ibe nke zụrụ azụzụ ya ejikpa ụrụ ego onye gbadịdọ ru ya laba iru obe mama ọrụ m lelu iru obe papani ụrụ ọyụ lelu ya mere ndị nke ụwa na nsọwa nwanyị o buruzie ego gbabụ ka ọzọ rụọ obe nna ya abụrụzie merọ na-atọ ụwa gagharị lele nne m nọdụ na-ebegbu onwe ya n'agwa lele ụmụnne m nọkwado na-ebegbu onwe ha n'agwa si na ọ bụ onye obodo ezie ka ha mụtara si abụ na abụ na ndị nọ na erikọcha ego ewuregbani John bịakịrị tinye ọnụ John asịsị tinye ọnụ isi nkwu mgbe ụkwasị ya yes ọ bụrụ na o nyere m ego ya weta risiti ọ bụrụ risiti o ji nye m ego ya weta ya ọ bụrụ na o weta risiti o nweghị ego o nyere m chacha mụ na ya amaghị chacha mụ na ya adịrọ na mma o weta risiti amara m eze na o nyere m ego akpọ Josef lee risiti ọ sị na ya enyeghị chacha mụ na ya dị na mma mụ na ya na-atọ risiti adịghị ya asị ya nnaba ibe amara gị kedu otu isi weta ego nye nwoke ibe gị no risiti na adịresi sowa bịa ya ị na-asụ na akọt na-asị na sowa bịa ya asị ka gị latara anyị yo ya bụ gị lata ezie asị gị na asị ya karịa Josef nwa pụtara bidi baba ukene n'otu promot ibe jo nebe ọ na-eji bebeje ya kwụkwọ ihe gajo nebe ọ na-eji bebeje ya kwụkwọ ihe gajo nebe ọ na-eji bebeje ya kwụkwọ ahụrịrị kwụọ nebe ọ na-eji bebeje ya kwụkwọ ahụrịrị kwụọ nebe ọ na-eji bebeje ya kwụkwọ ahụrịrị kwụọ nebe ọ na-eji bebeje ya kwụkwọ adịrị kwụọ ọ na-eji bebeje ya kwụkwọ ele ma ọma nọ n'ụlọ aba nne m na-abara m osisi mụ na-aba ụmụnne m na-aba sebe okeri emene ma ofe okeri arapụtara m ịma n'ọbụ ego oyibo kene mba agbaghị ibe m bụrụ ejiri ego n'ihe John wee bezie Special dedication to every living soul in the Millennium Brotherhood. Get into
Ele Chineke ịnọ n'ime millennium. Igbo Potamus, first choice. The Millennium Brothers. Awo Otudo Is your boy, DJ S Shine Best International. Mama kama mesura kanelua huku ajao. Oku kakuru boka botu halu bale fuwo. Millennium Brothers here. But the one and the dear for Obi and May. We need each other in this world. Millennium Brothers, I love it. Ishima kwite na ro nwanne mo nyare nte ba ho yama. Amale I love it. The manya we love. Aba nwanne m dede arahunute. Brothers, I love it. The manya we love. Oja wotu shimishi nelo wa heni ka nwanne abalaga. Brothers, I love it. The manya we love. Millennium anyị nwere ndere mma ndị Chukwu kwadoro ndị Chukwu goziri wepụta wee sị ya biko ha ga-enyere ụmụ ogbenye aka o wepụrụ ụwa niile ka ha na-enyere aka. The General President ya bụ Millennium Brothers Prince Chika Ọnụọha onye se director Ashok Holdings ndọba odebe Comrade Kwasil, one nation. Mr. Nam yourself with the Papa. Father, Papa Dola Namausa, Father. General Treasurer of Millennium Brothers, Dola Namausa, Father. Mr. Chima, Chief Provost of Millennium Brothers. Allah, you know how I woke up my Papa. Second proposal of Millennium Brothers. Ikrakada, Oya, Mr. Ike, oh yeah, $1 one day, $1. Member, Millennium Brothers Organization, Mr. Chukwu Malivi. Member, Mr. Rufus Oswagu, Rufi Continental Brewery Chain. Our junior father. Dr. Two Sopana one name Papa. Carburetor specialist. Oh man, carburetor specialist. Mom, your para one day. Honorable Nam, your para wise man. Member. Prince Charles. Daddy Monso. Amara Minister. Member, Mr. Gucci,
tupu ọ gwara m kedu ihe maka nwanne gị ụzọ menta maka nwanne owere anya ka ọ bụ aja wetu aka ọrụ gị imega onye imega aka sọlị baba ebe ahụ you dey vex fire vex na na-abịa na millennium enwere ndekwa anyị n'azụ o were ndekwa anyị o were ndepụ ya n'aja n'elu o were ndepụ anyị gaba n'ihu na akwa ya n'azụ brothers Chief GN Honor Sim anya mejanu kama mobo mmadụ na-akọgwụ alụsị ibe jejenu ka ka mụ welu keke okene n'igwe nwana maka alụsị n'ụwa nwa ka mụ na-ese nụ ndị na-akọnụ mụ nsị ibe ọzọ mụ ji agọla alụsị ka mụ na-eli ya n'ụwa maka ndị na-aga alụsị n'ụwa nwa na-ataju ọkụkụ afọba mmanwụ na-apụwa wee mụta nwa n'ụwa nwanya dịka ọzọba nwe ya n'akwụkwọ zọba nwa gị n'akwụkwọ mma ọgụ gị sa ọta akara ozugo ike bọrịba chọkakwa njọnụ o nwere ofu nwoke a na-akpọ Longo John Longo John mụ na-agwa gị bụ native man nke mgbe nne kele nwe ya n'otiwara select
John weke wara sile nke woje ataji chọpụ em ọlụlọngụ John na-alụ wee bụrụ kapịnta nụ Once upon a time ma John ejere ọrụ ya olu na ofu mbọsị lọngụ John ejere ọrụ ya ọpụta nị n'ụzọ okwute wee kpọjizie ya ụgbụ Lọngụ John kwawa akwa wee kpọwa okwute n'ụwa okwute dị n'ụzọ obodo ka ị ga-eme m wee n'ụwa okwute dị n'ụzọ obodo ka ị ga-eme m ọba n'ụwa ana m alụ n'ọlụ n'ụwa nwa jebe nweta ego gịnị kpata ana m egoterenụ ụwa nsịlị pasị ụdajụ ụdọ ọba dịta ka mụ ga-egọbasị n'aja ojele pụta aja ebe a na-ele nụ mbasị gọlọ nwa o wee kpawa onye na-ele igwelụ basikọlọ sịla lebekene m sọ nsa igọlọ onye na-ele igwe lebekene m sọ mbasị gọlọ nwale mala ịkọdị mgbe ya fana bụ wee rụwa ọnụ ya gwa wee rụsi ọnụ gwọbọrọ na na-eje m ntị ya ịma Lọngụ John nwa aka na-aba wee kwụrụ ụgwọ John wee kwụsị ụgwọ wee bụrụ basi gọlọ Lọngụ John bụrụ basikọlọ ka ọ na-abịa ya Lọngụ John mara na na-edenye risiti ya Lọngụ John mara na na-edenye risiti ya ike na-aka ọsọ gbadoro ọbụlụ basikọlọ sịla tibe mkpụkpọwa polisi ya onye na-ele igwe tibe mkpụkpọwa polisi ya ndị polisi ya mgbakwute m wee n'ụwa ndị polisi ya mgbakwute m wee ọkanga ndị polisi na ndị ori soro saịkọlọ ndị polisi na-agba ka anaba nwụnyụ anya ndị polisi wee pụta chọwa anyị John jọlụ Lọngụ John luo na roundabout by suddenly fa nweta Lọngụ John fa nweta na Lọngụ John wee jụrụ ya ajụjụ sị Lọngụ John jide bisi nweta basi gọlọ ọtị na ogogo ka ya gọlọ basi gọlọ asị aja egosi mmebi isi tode n'igwe ọkpọlọbagada nwoke m mbebe gosela m n'aka nwoke maka mụ cheta basi gọlọ onye na-ele igwe njele nwayọ wee gọrọ agụgọ basgose na ti balansi wee gọrọ agụgọ ọbịa afọ nnata ụtọ ma ọbịa afọ nnata ụtọ nwa chara acha ndị anyị amara m onye gụọ ụdọziri igbo na-apịdị ndị polisi jere nwayọ kpa Lọngụ John John na-enukọ ibe onye na-ele igwe gwụrụ Lọngụ John na-enukọ ibe onye na-ele igwe gwụrụ ebe igoro basikọlọ ego nye m risiti ya ọcha bụ ka mma na ndị ije ma atụ lọjik ya ndị polisi lọjik na-ejere ozi ya tabụta aka na lọjik ga-abụju anya ya aka na ma nwa nwunye jekwa na ma nwụnyụ anya Lọngụ John jere nwayọ kpọ ndị polisi biko na ma mara ife nwa a na-akpọ risiti ya onye nọ n'Igbo ka mụ nwa wee je mara amalị maka gịnị n'ụwa na-apụ n'iji kọlịkọlụ mmanwụ na-apụ ụdọzili Igbo na-abịa ndị polisi jiri nwayọ mkpọ Lọngụ John John esi anyị kpọbe ya nnọọ n'Igbo Lọngụ John esi anyị kpọba risiti nnọọ n'Igbo Lọngụ John nye m akwụkwọ iji gọbasi gọlọ Lọngụ John nye m akwụkwọ iji gọbasi gọlọ nwa John jee dasọrit nnukwu adịgo mma o nwere akwụkwọ a na-eke na arụbasi gọlọ ọkụ o nwere akwụkwọ a na-eke na arụbasi gọlọ ịma Lọngụ John ji aka n'ụwa nnọkarịrị ya were akwụkwọ ọnụ na-agwa gị nye ndị polisi ya ndị polisi na akwụkwọ nji gọbasi gọlọ gbacha chọrọ John gị ji emechi ọnụ gị wụdadị ụzọ ọba John weta risiti ya nke nwa gị nyere anyị na ọbụkwa rebel ha mmanwụ na-apụwa ndị polisi jiri nwayọ kpa Lọngụ John ọzọ ebe ị maara risiti kpata witines ya Lọngụ John ji kpata ya witines ya John ji dasọrit nnukwu adịkwa mma Lọngụ John jiri nwayọ wee kpọ ndị polisi ọ na-eme ike eje ọrụ ịkpọ witines ya ka ọ dị naba ọrụ ịkpọ witines ya nwunye gị siri njọ na-akpọ witines ya nwa gị jebe akwụkwọ ọ na-akpọ witines ya ọrait kolota gbaa witines ya moto na-aga n'ụzọ gbaa witines ya Chineke ekele ụwa ji agba witines ya aja na be nna m ụgbọ ọsọ gbaa witines ya ugwu magolo nna ya n'anya m gbaa witines ya ndị polisi ngele nwayọ mkpọgwa John si ya jee ka ọta kolota ka ọ gbaa witines ya gbata Chukwu kele ụwa ka ọ gbaa witines ya gbata alụsi obodo ụnụ nwa ka o je gbaa witines ya gbata ugwu magolo kpalava ka ọ gbaa witines ya ibe nche kpalava ka ọ bakaba gbaa witines ya Lọngụ John
Abaka melọgọ dị ije moto maka na ndị polisi jiri nwayọ mkpụrụ na ateshọn ị na-emute elu obodo na na-eche m ntị kasị Longo John igwobo n'ike ejerele nga Longo John igwobo n'ike ejerele nga ọnịkọ ka na-akpọrọ m ụkpọ ka na-agụrụ gị egwu Longo John ganata okwu Longo John Bakono Longo John, je kwache na sele yo. Bakono Longo John, je kwache na sele yo. Sebasto se na mbuli kwa na bani ba marage. Woni ne lingwe mbulu baskolo kona biya. Basto se na mbulu baskolo kona biya. Odo na aga ne n'ụzọ, oje na agụ na-egwu. Jemu nte ka ibu na-egwu na-agwa aka ne n'ụzọ. Nne m na-efukwa emefukwa mụ n'ụwa chi m. Sabuta ata na ame ngwego ngodo lọkụ. Na melego nụ mbasi kolo weli egonom. Malu na mungile go we yi kwa basi kolong. Longo John ni jotu we chere gonga. Osi Longo John omara na mo hogai yon. Mugo folu mo ke mo magai waki yon. Oduru ne ku we lo na randa about wem. Ora zu logo dom bese no lo result. Baso bin de kasi moto buonye mo nwere ibe na basi kolonwa. Basi kola malo sa we da no go man kolonwa. Ora ma de tiwe ko para police yon. Traffic we dan measure main road the police we dan measure main road ba we potan o we bulonya ne lei gwenu ba we pota o we polo basi go se lawam o dazili bona beje gwenu the police we papo ta Longo John nanga se Longo John lo bastro ke na de kolote palava bago witness yon moto we palava bago witness me kuche bon na we palava bago witness Ugo mangole palava bago witness even check palava fancha we pasa witness yon se Longo John lo bastro ke na begging Longo John lo bastro we na biam bago se lande na na we bolonya wolawo onye na-eli gwenje la nwa yo we na rammo ndo ka kwata nkwele ni gwe ga pugo eli gwa na ku gwe ni gwa body insurance company ojogu oja ga na ibo onye ka dai si onye ọma oje ibo onye bụ ihe chi ga-abụ n'ụwa onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ewo onye bụ ihe chi ga-abụ nwanne m onye bụ ihe chi ga-abụ ụmụnne m onye bụ ihe chi ga-abụ n'ụwa onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ewo onye bụ ihe chi ga-abụ ewo onye bụ ihe chi ga-abụ onye bụ ihe chi ga-abụ n'ụwa onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma Emarana ihe chi ga-abụ Emarana ihe chi ga-abụ nwanne m ụmụnne m onye bụ ihe chi ga-amụ n'ụwa onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ewo onye bụ ihe chi ga-abụ ụwa onye bụ ihe chi ga-abụ arịrị ebule m onye bụ ihe chi ga-abụ onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma Emarana ihe chi ga-abụ n'ezie ịmara na ihe chi ga-abụ nwanne m okori mara na ihe chi ga-amụ n'ụwa onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ewo onye bụ ihe chi ga-abụ ụwa onye bụ ihe chi ga-abụ arịrị egbubela onye bụ ihe chi ga-abụ onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ewe ma ha ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ewe ma ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ewe ma nwa ya ọma Chukwu ka ọ dịrị ya mma Okechukwu chekwu nwa ọma Chukwu ka ọ dịrị ya mma ọma Chukwu ka ọ dịrị ya mma ọma Chukwu ka ọ dịrị ya mma si wayi nụ ọma Chukwu ka ọ dịrị ya mma onye hụ si wayi o lere m si wayi olu mekele ya ọma Chukwu ka ọ dịrị ya mma weba nụ n'ụzọ ya ọma Chukwu ka ọ dịrị ya mma otu onye na-asị nnọọ ọma Chukwu ka ọ dịrị ya mma si wayi olu mekele ya ọma aka mebe rekọd olu m kelere gị ọma ụmụaka gị ga-adịrị nwa na ụlọ alụ ha nja ga-adịrị gị ha nja ruru karịdị ha ga-adabara gị n'aka onwe ya gbe egbe n'ụlọ onwe ya gbe egbe n'ụlọ ololo ụmụ egwu olu mekele n'ụlọ ọha na eze nsi ụwa nwa m ọha na eze nsi ụwa nwa m
Okerichukwu chekwu nwa ọchọ mmụọ ya jide aka nwa ọchọ mmụọ jide olu m ekele gị nwa obi Brazil olu m ekele gị nwa yo olu m ekele gị nwa anyị lere mpụta uche yo lolo nwa Chief Jesse there. Moraba. Olu ma kele go. Onke kan de ku kan de kunu no na. Opa ki na me pro nya bare. Wono na hia ki na me. Ndi wujo. Pete me no wan na. Ndo tu promote anya kele. O buli ni me na yin be be ra. Aka ni po de lu ni. Yes you are right. Open up on
is your boy, DJ S Shine Best International. Antonia went to Quedo. Antonia went to Quedo. I don't know what's wrong. As the wash, I sure. As the walk. I was as your net. Aha, I don't want to be the boazo. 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 Antonia want to go down. I don't want to be the boazo. Yes, Mokani has over to do the boazo. As Mokani has over to do the boazo. I don't want to be the boazo. As Mokani has over to do the boazo. Once you want to have, I don't want to be the boazo. Opposition, okay, say, I don't want to be the boazo. What's it about one of my little boazo? I don't want to be the boazo. What's it about one of my dinner for? I don't want to be the boazo. Once you want to have, I don't want to be the boazo. Osisi pampano madina po. I don't want to be the boazo. Antonia want to go down. I don't want to be the boazo. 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 Yeah, but I don't want to be. I don't want to be the boazo. I don't want to be the boazo. What's your reason? I don't want to be the boazo. Obina say pari. I don't want to be the boazo. It is in me chano. I don't want to be the boazo. It is in me chano. I don't want to be the boazo. I don't want to be the boazo. It is in la chaka. I don't want to be the boazo. Hey! I don't want to be the boazo. I don't want to be the boazo. Antonia want to go down. I don't want to be the boazo. When you sabu jomo, I don't want to be the boazo. It is la chaka. I don't want to be the boazo. I was as it is la chaka. I don't want to be the boazo. It is in me chano. I don't want to be the boazo. It is in me chano. I don't want to be the boazo. Nasa na kochio. I don't want to be the boazo. Antonia semo kanoyo. I don't want to be the boazo. Nasa na kochio. I don't want to be the boazo. Antonia semo kanoyo. I don't want to be the boazo. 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 What you going to do? I don't want to know. I don't want to go to know. You go a little level can no so. You tell you should go to my house. Over the walk of the achi. As a Canada was. Walk of the achi, once I was don't know. Yaga was the one who Galancy. Nobody wants the one who what is it going on, Madina? What's the one who I'm ready to go. He has a body do. Nobody wants the one who he's a Jana Sabu. Did I get as you making you. Galas you making you. Floris making you. I will allow you to make in your garanya. When's the water?
osisi kpakọnụ mmadụ n'afọ ọkirisi nwodu Antonio Nwachukwu edosi m keneyo inisi ozi ọnị bụ ewele inisi ozi ọnị bụ ewele inisi ozi ọnị bụ ewele galazi mekeneyo galazi osina Lagos bịa amala obodo oyibo ada na-egbu azụ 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 Antonio Nwachukwu edo ada na-egbu azụ ada na-egbu azụ Galazi bụ nwanne ada na-egbu azụ Floris bụ nwanne ya ada na-egbu azụ ada na-egbu azụ azụ asụ asụ ada na-egbu azụ azụ asụ asụ ada na-egbu azụ azụ agwa agwa ada na-egbu azụ ada na-egbu azụ ekwe jejeru Ijele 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 ekeke ijele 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 ekeke ijele jeje ijele jam ijele jam ijele jeje ekeke awele kume adani masala awele kume awele buwa asala buenuwa onye asala dị nwa bala mgbani enu ekekekeke ijele jeje ijele jeje ekekekeke ijele jeje ijele jeje ekekekeke Honorable Chukwuemeka Judo Wofiri Ije Ijanja mwasonye mudai Ijanja mwasise bebia Ijanja mwasonye kiyo Ijanja ibyo sise bebia Ijanja mwasise bebia Ijanja mwasonye kiyide Ijanja mwasonye mudai Ijanja mwasonye kiyo Oyibo kemare
Chukwemeka Wafiri. Honorable Chukwemeka Wafiri. It in my Bulu Kenya. It in my Bulu Kenya. It in my Bulu Kenya. Honorable Mr. Wafiri. Honorable Chukwemeka. It in my Bulu Kobo don't chat me work in my Akosime Akwala Wodura Okresi Madina Honorable Chukwemeka Wafiri. Never king men of Ruka yo. Abuela, Izele, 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 Negate, Negate, Izele, Negate, Izele, Ebume Guadina ni Debundema, Ebume Guadina ni Ebugaranya, Ebume Guadina ni Dogwechichi. Obodu Jamo, Obodu Anyi, and Egunasa. Antonia want to go to Guadina, Nasanya. Abanete Guamala, Guadina, Mario
emume gbari na n'ibe wechiche ije places renters mekene yo places renters mekene yo Mamadu emezia Mamadu emezia kibu places renters mekene yo party o kudo places places bu kano ki wane nyocho wewo ijoge me party o kudo places wazi ba mado ko ne kene kedu wa mado bezi anu ya rekena mo bolu oji obi e mo aga mo bolu wana maga wanya sabu jombe lekena mo bolu obi ko ajeri ego aye kiri chichi chedu wa chichi no dijege mo melo nye nwuche makechi ogwa maka bidi places bonyeze places bonyeze places renters mekene bonyeze kibone no wa bonyeze kibo igega haya kanopi iko kude places bonyeze kibo bonyeze kibo nenuwa ijage yo fe kusi iko kude places udo places bonyeze ije biade kiri audo akwenyi biade kiri audo akwenyi ade ma bo wa jaka udo no udo wa jike mo gbogbo shiza wiyo jebeyi wiyo wonya sabu jombe ade ku ko mo mozo wiyo okola bi akimu gbogbo nítorí kò ní sí wá chi ẹ rírì. Ìfẹ́ lè gbé. Ọdí adìyẹ fẹ́. Blessings. Ibo wa deri ego. Mama de mezi anu a. Chedu mama de mezi anu a. Ya bu blessings no wa. Ijege me party o kudo blessings. Adi na sabu jombo, adi na kwashi. Adi no bulu na, adi no bulu kwa. Ebe wa deri ego. Eke na nwe bolu. Ọlọ́dẹ na nwa. Eze kasi eze. Udode.
gonna be. To do what you love, I believe it. Hey! Hello. Apa maru wujudu wọn kò mọ. Apa maru wujudu wọn kò mọ. Onye nnekwu enwe ebe a na-eme o. Ọdịbazi ya o. Ya ga-ekiri ya yọnkụ e. Yọnkụ nnụ ha o. Okolobịa sabụ ụzọ mụ ka ọ bụ o. Yọnkụ e. Odogwu yọnkụ nnụ ha o. Yọnkụ. Yangu mekaya mwanem. Omaka wako manu mwanem ogana bia. Ogana bia. Kudu watula za kabiribe. Yangu. Swastika. Maru kibu. Ezi wa yana neji. Chenye dua. Omaka wako manu mwanem ogana bia. Kudu watula za kabiribe. Camelia mekene yo heba garanya. Ayaka supwe. Places mekene yo. Nefa yaka kona bia. Nefa yaka kona bia. Ayaka supwe mekene yo. Nefa yaka kona bia. Mucha vergo. Tukudu mebie wan parupo. Sibra. Ibrahim mekreyo. Emewe mwaka manu wane mogana bia. Wane mogana bia. Kudu bachila za kabiribe. Ebe jejeru. Aha. Ijo. Tukudu mebie wan parupo. Ije ka Lagos ye. Places. Ije ki Ibadan ye. Biko kudo chukudu mebi. Biko soro chukudu mebi. Is your boy, DJ S. Shine Best International. Senhor, Ije ka Lagos ye. Ije ki Ibadan ye. Biko kolu chukudu mebi. Biko soro chukudu mebi neje. Biko soro chukudu mebi neje. Kasolu chukudu mebi neje. Ije ka Lagos ye. Kasolu chukudu mebi neje. Ije ki Ibadan ye. Kasolu chukudu mebi neje. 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 Ije Lagos ye. Kasolu chukudu mebi neje. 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 Chukudu mebi wan palupo. Chukudu mebi neje. Chukudu mebi wan palupo. Chukudu mebi wan palupo. Ije ka Ibadan ye. Kasolu chukudu mebi neje. Ije ka Lagos ye. Kasolu chukudu mebi neje. Ije ka Sabu Jomo. Kasolu chukudu mebi neje. Ije ka Ibuziso. Kasolu chukudu mebi neje. Ije ka obodo Wari. Kasolu chukudu mebi neje. Ije ka Solu chukudu mebi neje. Ekeke. Anthony Nwachukwu. Yasi mukane chukudu mebi. Adoni Buazo.
azụwa shụashụ azụwa agwụagwọ iri isi michaka o egegegege ije chukwudumebie nwa mkpalụkwụ okolobịa mma na asamụ ụjọ mme osisi webi nwanyị osola anị na the chameleon iwe bụ na nkịtị nwata nwa nke onwere okwu dị ya nị kama ka ọnwụ jidegbu nwata ha kpara ya nwụsụ ife onye lọrụ nwa mmadụ chukwu ya merụ ụmụ ya nwanze nwodue agwụela nwodue osisi gbagwo anụmadị n'ahụ ogwebu n'ụwa mụ ogwebu n'ụwa mụ ogwebu n'ụwa mụ ya bụ dọkịta nwa mụ ogwebu n'ụwa mụ ya jekọwa ogwebu n'ụwa mụ ogwebu n'ụwa mụ ije ogwe mmadụ bụ Chukwudumebi ijeka Lagos ijeka Ibadan solu Chukwudumebi kosi ejije kosi enye ego kosi ejije kosi ụmụọgọ nwa mkpọrụkwu oke dị na chi Chukwudumebi ma alụsịgo ọlụwa nwata nwejiri nwa wele biko solu Chukwudumebi na-eje solu Chukwudumebi na-eje biko solu Chukwudumebi na-eje biko solu Chukwudumebi na-eje biko solu Chukwudumebi na-eje biko solu Chukwudumebi na-eje Chukwudumebi ma mkpọrụkwu Solu Chukwudumebi na-eje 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 obi n'ụmụ mma na-achọ ya ole ezudane nwakwụzuko nne mụlobi n'ama bụ ụmụdene ime ibikọpụzụ anabara n'oyi mgbe obi na-eje akwụkwọ festi festi ka obi na-egbo o mesịrị lụọ ọlụ oyibo n'aka Jesse Morrison and Sons Nigeria Limited o wee lụrụ arọ 1986 iwe bido bizines ya ara ahụ ka ọ nụrụ nwaanyị ya okele ịnụ nwaanyị nụta Caroline Ujuodoyi ihe ma kwesịrị eze nwaanyị ọma expensive madam nwaanyị dị mma n'ụmụtụlụ ụmụlọ na nke mmelụ nwe nwoke ngwa nwanne odogwu n'opozu na mmatụlụ ọnọsọleze ka ọkụzụka ọlọmalụlụ n'ọkụzụ ọkụzụ ji wee na-esi anya wee chi anya eze ude n'ọkụzụ ọ bụlụ ọnọsọleze ka ọkụzụka ọlọmalụ n'obodo ha ka Chukwu ji wee si n'ọmụmụ wee kwanya gwọ nwunye mụtara ụmụ na-ese nwoke na-atọ na nwaanyị na-abụ Obinna bụ ezigbo nwa Chinelo bụ ezigbo nwa Emeka bụ ezigbo nwa Ujuakụ bụ ezigbo nwa Ugochukwu bụ ezigbo nwa ndị bụ Nọsọleze Ezudo na Nwakụzụko onye ti gị ti mmanwụ onye so gị so dogbuo mana ibe mara obi eze Nwodoyi maka na onye nne ya na-ebu isi anụ
Evangeline Ekema Eke mmadụ enyi Eke mmadụ enyi si igbu ala n'ilite dunu anyị n'ọmụ ya Chika Ibobo nwanyị ọma nne mụrụ ya n'iru eze okwu vileji igbu ala ibite dunu awa mụlọ ọmụmụ bụ eke mma Chika Ibobo nwanyị ọma o wee mụta bi Emeka bụ enyi onye soleze n'ọkụ nzukọ eme ego ude n'ọkụ nzukọ eme onye ọma ọkasị akasị obi eze na onye dị gị iti mmanwụ onye so gị so ologwu onye jụrụ gị jụrụ ibe Chairman Director Adimora Group of Companies Nigeria Limited Group Chairman Adimora Investment Nigeria Limited Adimora Electrical Fittings and Accessories Nigeria Limited U&O Pharmaceutical Company Nigeria Limited Adimora Properties Nigeria Limited Ugobet Nigeria Limited Adimora Motors Nigeria Limited Company Blue Company
wewele bunu n'amaka sinu jamu wẹlẹ igwe ìbìlì bọgada. Kẹ̀sọ́wọ́ nà ọ̀nọ́sọ̀lọ́sẹ̀ nà kúzù o. Ọ̀nọ́sọ̀lọ́sẹ̀ kúzù kọ́ọ̀bì. Yàdí màkà ìṣí ẹ̀ Peter C.O. Emeneka. Wọ́n ṣì nà ẹ̀mẹ́lú. Oyi local government, oyi mẹ́mẹ́dẹ̀ kan náà kú sí. Owele, owele. Kedu maka ìmọ̀dọ̀ṣẹ́? Ozu ome na mulerie. Udu mmiri na ọkọchị. Onye ọcha bịa n'ụwa n'ojiye. Ìmọ̀mú àbúkọ. Ekene dịrị Miki, a na-emezọrọ ugo na muleri oke bụ. Onye na-ekwu nwere ibe na-eme Daniel Ekweghị ọgwụta keneze n'ime muleri oke bụ. Chairman Director Sodred Nigeria Limited. Ọ̀pọ̀ta kẹ́ndẹ̀ẹ́dẹ̀ ní mẹ́múlẹ̀ lókè bó. Ebene mẹ́mú o. Ike mẹ́mú na nwa kọ́yé o. Mesu amúnú ji onye Abacha. Onye Machukwu gọzie gị. Abiola Ajala niile onye Machukwu gozie gị Rita Nwakoya kwụle na Ajala oyimo Joyce ezi ụzọ Owolami na-adazi adịghị Owolami ezi oyi nọ ka dịrị gị mma oyimu nna m dị okolo nwaka ibi ihe dị ichi da onye nna ya bụ eze ga-abụ eze onye ọma nna m dị nwe okolo anyị ka ime ọdụ onye ọma mmeri ibe na na-alụ kedu maka Benji Okokwu Benjamin Okokwu na ndị alụ nwanne John Okokwu na ndị alụ onye ọma Chukwu dị nwoke ahụ amụlụ onye na-ego na ụmụ kedu maka Boniface Ọbala nwa Abụlo BOIO na Kweze BIO na Kweze oyimu Peter nwa bụ osado ọbẹnifọ ní ọgídí yìí ní ọgọ Innocent Nwasu Obelugo na Kenya Obelugo nwanne m Obelugo na Ikoya onye ọma Collins mụ degbe ọ dị na nwata bụlụ ọgaranya alụsị adazi asịrị gani oke nwa nwachi ịfụnanya na-adazi adị onye ọma n'ọga dịrị gị mma Romanus Igwe ọbara obi n'asịa onye ọma ọbara obi
Is your boy, DJ S Shine Best International.